Ndị ọma na-ege m ntị, ekenekwa m unu n'ụbọchị taa bụ Tọzdee, abalị 22 n'ọnwa Juun a, bụrụkwa n'afọ 2023. Ndị a bụ isiokwu ndị anyị ji mere isi akụkọ n'ụbọchị taa. Afa m bụ Amaka Tochi. Kịta ahụ ehi ya ewego ụgwọ ọnwa ndị nọgasị n'ọchịchị. Peter Obi gwara Tinubu nke a. Anyị chọrọ ndị Igbo na steeti Lagos, mana ha ya amụta ịsọpụrụ ndị nwe ala ahụ. Asari Dokubo. Afụrụ Uche Maduagwu na họteelụ dị na Lagos ka ọ tọrọ na-amaghị onwe. Ndị ọma ngwagerizie na akụkọ ya ndị anyị jiri bịa n'uju ha. Onye zọrọ onye isi ala nke ndị Labour Party, Peter Obi, akọtọgo akụkọ gbasara iwego ego ụgwọ ọnwa ndị nọgasị n'ọchịchị n'otu 141 senti. Akụkọ lụrụ anyị ntị ụnyaahụ bụ Wednesday mere ka anyị mara na onye isi ala Bola Tinubu kwuru na a ga-ewego ụgwọ ọnwa ndị ọchịchị dị iche iche n'otu 141 senti. Ya bụ ụgwọ ọnwa nke onye isi ala, nke onye na-eso onye isi ala, ndị isi ala steeti ala anyị dị iche iche, ndị omeiwu, ndị okpukpe na ndị jigasị oche gọọmenti dị iche iche. Akụkọ a butere ọgbaghara nke mere ndị mmadụ ji wee kọtọọ echiche gọọmenti ọfụ anyị a. Peter Obi nụrụ nke a na-ekwusi ike sị na iwego ego ụgwọ ọnwa ndị ọchịchị kịta ọtụtụ ndị obodo anyị nọ n'afụfụ na mkpa adịghị mma chaa. Ọ gakwara n'ihu gwa na gọọmenti ọfụ a kwesịrị itikarị anya n'iwetu ego ndị ọchịchị iji wee nye aka n'oke afụfụ ndị obodo anyị na-ata. Alhaji Asari Dokubo nke Niger Delta apụtala n'ihu akwụkwọ ikwu ọnụ na nkwatusi afịa ndị Igbo dị n'Alaba. Ọ sịrị si chetakwa na ọ bụ onye Igbo, na ndị Igbo dị mkpa mana ha ga-ahapụ ngara ha ma alụ ka esi asọpụrụ ndị nwe ala ahụ. Ọ gara n'ihu dụkwa ndị Igbo ọdụ ka ha hapụ ide ebute nsogbu n'ala ndị ọzọ maka obodo anyị bụ Naịjirịa chọgbadoro onye ọbụla. Uche Maduagwu, onye si eme ihe onyonyo nke Naịjirịa ka ozi lụrụ anyị aka na-akọ n'afọlụ ya n'otu họteelụ dị na steeti Lagos ebe ọ tọrọ na-amaghị onwe. Akụkọ mere ka anyị mara na ọ bụ onye na-alụ na ya bụ họteelụ na-ese ya ebe ọ tọrọ ma tikwe ya n'ihu akwụkwọ na-ekwu na ọ bụ oke afịfịa o sekọtara sefe oke butere ya. Ife a gbagwojuru ọtụtụ ndị mmadụ anya ka ụfọdụ ndị mmadụ si na ọ bụ oke ọgwụ, ụfọdụ na-asịkwa na ọ bụ ife amụma eme. Otu onye dere sị, mana kedu ka onye na-alụ na họteelụ ahụ si nọdụ n'ebe ahụ na-ese kama anyị agbagharị chọọ ife anyị eme mmalụ na ọdụzụkwa nke wụ ndụ. Anyị mana Uche Maduagwu na-emeta ife mkpasu iwe na-akọgheri oke nkọgheri. Ndị mmadụ jizi iberibe ha amaghọzi ife akpachi anya eme. Ma ndị be anyị ọkwa nọ ife dị etu a nwere ike iri isi mmadụ. Ịma Uche Maduagwu, ụfọdụ n'ime ụlọ ya ama ya. Ọ na-emetụ ife onyonyo nke ndị Nollywood. Ọ wụta onye na-akparịta ndị otu ya na-akọgherite oke nkọgheri ebe ndị otu ya nọ ikwuo nke ọkọ ọzọ. So ife mkpasu iwe ka ọ na-eme. Enwere ike ebe ahụ ọ tọwọ na họteelụ ahụ dị na Lagos, ndị mmadụ nwere ike chọọ na otu ife n'ife ahụ ife ndị ahụ ọ na-emegasị ka ọ nọkwa ọ dị n'ebe ahụ na-eme. Anyị ama nọ nwoke mmadụ na ọdụzụkwa nke wụ ndụ. Ụfọdụ enwere ike na-eche nọ ife akpacha anya eme. Anyị ama na ọ nọghọzi ebe a. Nwere ike ọ bụrụ n'eziokwu na oke ọgwụ oke afịfịa o sefere oke ka esiri kọ bie onye ma nke ọwụ na onye da na-eme onye ọwụ na-akpachara